Ee, kedu akwụkwọ dị ife a? Akwụkwọ transfer mere ndị jidere m n'ụzọ. Eje m n'obi n'ụtụ a jegotacha ọkụ n'azụ, so na-abatazi na side DCC ihu ebe ahụ ka m gazie ka nwude m nkwa ndị nyamachi na-agasị ebe ahụ anwude m sị m. Moto ndị ọzọ na-aga ebe ahụ? Ha nwe moto gara n'akụkọ ebe ahụ. Ha nwa na direct ya na-aga. Enwude m sị na anaghị agba n'ọgba one way. Nsị na mama ha, biko, asị na yere office. So I jere n'office ya, sị na ịmakwụ 50,000. Sị maka gịnị? Sị not too much. Asị na ihe aka mmakwụ last bi na ọkụ bụ na moto na macha ọkụ ọkụ anwụsịsị ya. So mgbe agbagharịzie mee ha transfer 50,000 naira. So na ya ka m na Wonderful. Ka m bịa gwa unu na Ee, biko, ife nwanne m nwoke a na-akọwa bụ na ndị ATMA, ndị a na-eyi yellow, ka o jesiri n'obi je gote ọkụkọ a na-asị onye ọ na-emebe ihe dị n'ugbo, onye ọ na-abanye na farm, wee pụta n'Izuchukwu Junction. Ndị a na-abịa na-adirect ndị nnukwu moto, na-anakọ ha ego na-agafe. Nyanwa solu ndị ha da-adirect na-agakwa, pụtazie, nwudezie nyanwa, wee gwa ya na oyi eweta ego, wee kapịa 50,000 naira. Now 50,000 a ha na-arịa ka eji account ịkwụnyere ụgwọ na account ọ kwụnyere ụgwọ ọ nyụrụ anyị mepee mepee ya ka dị screen pụta ọfụma. Oke na account ọ kwụnyere ụgwọ. Akwụrụ ewepụta enyekwa ojele ha. O mere transfer na this account ya. Ihe na-ajụzi unu, biko nu, this account ọ gọọmenti account dị ife a, ọ gọọmenti account? Kedu ka ndị a ga-esi nọrọ n'obodo a bụ Naijiria anyị na-eti mkpu na mmadụ nọ n'ọkụ, ndị ATMA wee nọrọ na Nnewi a wee na-ege ndị mmadụ n'ọkụ in the name of na ha bụ na ha na-arụ ọrụ transport? Ndị a nwere ike ịdirect moto ịbata na Izuchukwu roundabout, ha gaa na ebe anwa na direct ndị ọkada, ndị otu ha, ha na-agba the same one way. Ha fụ ndị ọgaranya, ndị otu ha, a na-adirect the same one way. Ha fụzie onye ọzọ ha gbatara anya, ha enwudie wee nara onye a 50,000 naira, si na gọọmenti Soludo gwara ha nara onye a 50,000. Biko, Soludo na Commissioner for Transport, ọnụnụ ama nzọpụta ndị mmadụ, kedu ka unu ga-esi wee nọrọ under your watch a na-ezu ndị mmadụ ori anya ọcha na Anambra Steeti? Ụdị ihe dị otu a ọ ga-eme n'obodo ndị Hausa? Ndị Hausa a ga-eme ndị befa, ndị Yoruba a ga-eme ndị befa. Why must we Igbos continue to intimidate ourselves? Wee na nwatakịrị a 50,000 naira n'anya ọcha na ọgbara one way. Ije na Izuchukwu today, ị ga-afụ na enwere ihe dịka one way. Onye ọrịa na-agba ụzọ sọrọ ya. Ndị a ga-anọ there, fe nwere ike isi ka fa na direct ndị mmadụ ebe ha ga-esi wee gba ha, wee na this very poor boy 50,000 naira na-emeghe ji, na-emeghe ede. Governor Soludo, please come to our rescue. Ndị ATMA egbugo mmadụ n'obodo a. Come to our rescue. Thank you very much. Ee, agbọghọ ileka ileka sị na ọwụ governor gwara ya, na governor gwara ya wee na ya ego a n'ọwụ ego nọ n'akpa gọọmenti ka ha kwụnyere ihe, mana akwụkwọ egosila anyị ebe a abụrụ account gọọmenti. Soludo should do something. Ndị agboro egbugo mmadụ n'obodo a. Soludo, please come and rescue your people. Soludo, you are a Christian o. Come and rescue your people. Thank you very much.